I've never seen this happen in America. It's going to be interesting. I was looking up photos on Google last night. I feel like I don't know a lot of people here, so I'm interested in meeting them. And I'm excited for my brothers to finally come to Nigeria. This is their first time, so it's going to be a lot for them, but they'll have fun. I wish we all have fun, that there's no problems, and that we celebrate God's good grace through dancing, eating, and meeting new people. Thank you, Dad, for bringing us here, giving birth to us. He's excited for my brothers to get their title, and we'll continue the celebration tomorrow. Sachiku Agina, Ebebe Chikuzo. I feel good. I help my family out. And I'm honored that they want to give me this title, and I'm honored to be a part of the Supreme Court of the city. I like the dancing, I like the family aspect, and the tradition. The tradition excites me the most. I want to say thank you to all of them for supporting me throughout this, and to continue to support me throughout my life. Mba aga eme ya. Ị ga-abụ ọjị? Mba aga eme ya. Ị ga-ebu abụ ogugu? Mba aga eme ya. Ị ga-ebe unere ojii? Mba aga eme ya. Ị ga-emebi nwaanyị afọ ime? Mba aga eme ya. Ị ga-eji egboji ori? Mba aga eme ya. Ị ga-emebu ebu ha? Mba aga eme ya. Ị ga-emebu ebu ha? Mba aga eme ya. Ị ga-ebu ike onye ọha? Mba aga eme ya. Ị ga-ada achapụ ajadu? Mba aga eme ya. Ị ga-ada achapụ ajadu? Mba aga eme ya. Ị ga-eji ikom? Mba aga eme ya. Ị ga-eji ikom? Mba aga eme ya. Ị ga-eji ikom? Mba. Ị ga-eme 419? Mba aga eme ya. Ị ga-echekwa nwanne na nwanne isi? Mba aga eme ya. Ị ga-akọbịa na mmadụ ibe gị? Mba aga eme ya. Ị ga-ezi nwata nkwụ họrọ? Mba aga eme ya. Ị ga-akụtu ụlọ mmadụ ibe gị? Mba aga eme ya. Ị ga-akwa aja? Mba aga eme ya. Ị ga-ekpochi mmadụ ibe gị? Mba aga eme ya. Ị ga-atụ ụzọ ibe gị nga? Mba aga eme ya. Ị ga-atụ ụzọ ibe gị nga? Mba. Ị ga-awụkọ nze? Mba aka mba. Ị ga-awụkọ nze? Mba aga eme ya. Ị ga-awụkọ nze? Mba aga eme ya. Anaghị awụkọ nze awụkọ. Mba. Onye isi agagachala. Eze a na-ebe ka odike akwa anụ kwatụrụ ọga kwatụrụ anụ nganga. Mba aga eme. Ị ga-eji egboji oyi? Mba aga eme.
ike ị ga-abịa uwe ndị ọgọ gị ebe ha ya nọ alago maka na anaghị adụrụ egwu na ọbụ n'ọgbọ yes ọ naghị awa aka gwara ndị ụmụnya olulu ka aza mbara ọzọ mụ ibe ya ichie mụ ibe ya okporo makwazi ibe ya ọya nwa yes ife kwuru ka a na-eme ife adịghị aka ebe ọ na-adị ebe koo na California ihe onye n'obodo oyibo a na-ama ihe onye na-azụ ọrịa na mkpọ a na-ama obi m ana m enye Chukwu ekele o si dowe anyị ruo n'ụbọchị nke taa. Anyị nwere ndị dị iche iche si obodo dị iche iche so taa nna ahụkwa na ha ncha bịara mgbe o mere bịakwara taa anyị nọnyere anyị so nna asị ha nnọọ na obi dị anyị aṅụrị ọfụma ka ha si bịa n'ụbọchị nke taa hapụ ihe niile ha na-eme bịa ka ha sị ha nọnyere anyị so nna ha nnọọ ebe ọbụla ha si bịa Chineke a na-ebe ebe ka Chineke nakwa ha ọfụma na onye ọbụla na-anaruo ka hapụ inwe nsogbu ọbụla n'oge ọ ya nwawe ihe anyị si ka anyị mee ihe ka anyị wee gwa ha na o nwere ebe ha si na anyị nwanwekwara omenala maka obodo anyị nọ na ya wụ Amerịka enweghị omenala onye ọbụla na-aga n'ụzọ osimiri nsọ ya mana ọ ya ka anyị ji ka anyị kpọnata ha mere ha ihe ọzọ wee gosi ha na o nwere ebe ha si bịa na anyị nwere omenala. Second daughter and third daughter. How are you? Married. Yeah. I had a good school. Guy, I would hope to get your job. No, Jelly, but you will. America. Anyị ga-eji Jehova ọ bụ onye nyere anyị ndụ onye kere ụwa niile ka anyị bụ onye agha ya enu onye gozila akala aka mee ọgwụ ekene ka anyị na-eje oho be Chukwu ka anyị na-eje ewumeghe ife melụ n'ime ndụ And we're very happy as a family to be here to celebrate because it's important. So I'm really grateful and thankful we could make it happen. I just hope that they can understand the magnitude of this occasion and the legacy it presents. And you know, my dad is
doing his best to pass down our traditions, our culture, and this is one way to do it. So my brothers are really lucky to be able to go through this. It's a privilege, and I'm happy for them. Well, this is my family. Okay. Yeah, he is my elder brother. You know, women, we all get married and go to our husband's places. So this is my family. I'm very, very happy about it because assuming my father is to be alive today, you know what it means that the grandsons are being given the author title. It's a big thing in my place. And I thank God that my brother has taken my father's footsteps, because what he has done, he's doing today, is what my father would have. It's a lot of people, but yeah, as the sisters, we get to enjoy from the side and cheer them on, so that's exciting. Yes, I'd heard of it before because my dad did it as well, so we already knew about the ceremony, but now my brothers are doing it, so we get to actually be here in Nigeria a lot. I'm excited to see what actually happens. I'm excited to dance. Yes, I think it's a really beautiful way to celebrate the culture. I've done. So, that's the coach. I'm going to the coach. Money on it, madam. Yes, Papa, Metukuza, Niswabia, because we were saying, Chief D.I. Okafor, Abalawola, when you see the Abala way, yes, one by one. Because we say that who can be because night of guitar was some music and music can never Kosi, he's getting his title, proposal title, so this is a fun and exciting time. It's significant, it's purposeful, there's a lot of history, historic, so I'm just happy to uncover the layers and figure out where I'm from, where I come from, where my parents' story started. My wishes for my brother are that I'm super happy for him, I'm excited, and I hope this is just the beginning of his relationship to our culture and our whole Nigeria, so he can really take the time to figure out who he is. It's very beautiful. I feel as though it's a perfect opportunity for me and my family and everyone here to witness the culture, as you just said, in a very concentrated space. Congratulations on your title. You're going to very much grow into it as well, but you're now a big boy. Yes. My brother is getting a chief title, but also I think it's cool. I'm ready to see the masquerades. I want to see my brothers dance. They're usually very shy. Congrats, Kosi.
You're getting this before you're 18. Huge achievement. Not even in a university yet, so it's big. Yeah. From Barcelona, Waka. I go one home. Only I go in there. It's my great. I know why, Bella. I'm marrying one of the daughters, Jacinta. One of them man, so you actually coach. Now I'm a seeker. Now I'm the first son of the family, is carrying the brothers and sisters along. That's why I came all the way from Akwa Ibom State, because he's carrying the sister, who is my wife, along with whatever he's doing. He gave me a long time notice about this ceremony. Told me, asked me to make sure I arrange for this elephant tusk group for him. That's why I'm here. It's a traditional institution. It's one of the cultures of Igbo nation, and they have come to stay, and it is there. It's a very respectful traditional institution. What's your name? Chidera Ogina. Okay. What titles were you given today? Umbe Oguna. Umbe Oguna. So, what excites you more about the Igbo culture today? Just everyone coming out and supporting me and coming out to see this event and getting my title. Okay. What's your message to your parents, mom and dad, for giving you this opportunity? Thank you for everything, for putting me in this position and like setting up all this for me to get the title. Colonels again from California. I have again. There's a woman who goes there. Okay. There's a people Kupeli no way. Oluno Kaza Mbala. Yamega Wawa. Selebe. Okay, the one in the room can work in. One is talking about in a lulu, it's all in a lulu. Araba, he will address what's on them. Yes. Once somebody is an excellency forever. All people can learn. Abolonge, yes. Our na gure the pupu. Abana rume tukuso. Ya fuzi mwe. Awa. Yes. Alhaji Bill, Omona Geleza Tupu, Ojepo Izaku, Owana Abata, Elonde, all of the kind of chief Everest to Oba, Obana Wendy, Mama, I thank you. Papa, Ona do well on my wedding day, na do me better. Tori from, you're not carry last day, they carry go. Tori from, you're not carry last day, they carry go. Asi mẹ́rẹ́kù àkọ́wé ilé kùrùkà lè mẹ́. Ṣàkàlọ́ mọ́wúrún àtọ́. Yes. Ọwọ́ ni tí èjì ìrìnà àgọ̀. Ìtì èjì ìrìnà àgọ̀. Ọwọ́ na ní ìṣòwòtà òfò. Ètí isi egwu. Ilé tí èjì ní ìkòló àgbẹ̀sẹ̀dá ego. Yes. Ama. Ọ̀rọ̀ àdéhùn ọmọ worldwide. Wonderful. Abana Wendy. Can you represent them? Yes. Only two of the ever Everybody, two of the
Only the age was for to avoid it to remain. Yes. Also, the schools on the way, all the way from the way. I'm not doing that. Yes. Long political. Long on the way. Look on the day. Aya, the great man. Esa no me lo digo, Aya, yes, I'm okay. How about everybody to move the way? How far now? How about everybody to move the how far now? How easy? Look who's not here. Well, that's enough, man. How about everybody to move the